and as in the name of Jesus. Chineke anyị ji ọgbakọba taata bụ maka nwa anyị nwoke bụ Chiedu onye mmadụ, Dr. Chiedu onye mmadụ, Akụbụde onye mmadụ nke na-achọ ka ọ bata into the ancient and prestigious cabinet of Ezra-Ndị Ichie-Obosi. Enwee na-ekele Chineke n'isi ya asị onye na-ekwu na ife ọ na-eme maka na ebe ọ bụ na anyị take decision wee sị na ndị a na-eleta na nnukwu aka ndị obodo oyibo na ha nwere echichi na ndị iche kama na nke dịrụ Chineke ma maka otu o si wee dị uchu n'ife gbasata Obosi, otu o si abụ ife na-eme n'Obosi. Ụfọdụ tupu mmanụ osi obodo oyibo ọnụ jụkọ maka ya enwesị ya ka nnebaka nye ya anya elu na nke odefe a ga-eme ọ bụ na ego adịla ozite ego ọ bụ nke anyị ezite mmadụ ya representi ya ọ na-ezite ọgọdụ na mgbe eji kwu okwu ya ndị iche niile unanimously ekwuo na mba ọ kpọrọ na ndị obodo ndị abụọ ma onye a na onye a na-egosi 24 hours ọ wee bụrụ ezigbo ife wee nyere ya asịna maka ego ọnụ Pita ka ọ bụ ọ wee dị ka nwa anyị bụ nna ahụ ọcha nwee nsogbu ụbọchị a ndị na-ahụma mmadụ wee tụwa ya anya na wee bụrụ ka nyere ọka ndị iche niile wee tụlie nyere ọka mụwa na-akpọ kọmishọna sị ebe onye abụrụ onye ochi ya kwesị abụrụ onye ochi ya kpụrụ m ọ wee bụrụ nnukwu ife ka ọ bụ ya bụ na onye na-ekwu ụwa n'ife a na-eme nnukwu egzampụl ka ọ bụ taata bụ ife a na-afọ ekwu maka Akụbụde Chiedu onye mmadụ nnukwu peseta ka ọ bụ nyelu ndị Obosi ọbụla nyelu ndị tụmadụ ndị be anyị ndị n'obodo oyibo. So Chineke anyị na-anya nnukwu ọdịda n'isi ya ga na-emere ha na-edozi ya ka ọ na-eje n'abata ọ na-efe n'ụgbọ elu mgbe niile ka ọ na-eje n'abata agwa na-ahịa ahịhịa tụmadụ ife oji maka ya wee bịa taata. Anyị mana ụfọdụ ndị a na-ebu mgbe niile na ndị echi ndị iche ebe a na ụfọdụ na-emekwasị echi ndị iche a anya as a thing of glamour, mana ọ bụrụ adance na mana ọ bụrụ ọsọnya bụ glamour ebe a sị ndị iche ka ehichasị amasị akaba na ozi akaba na-ebe aka ejuo ya nnukwu ọba ọfere ihe nnukwu aka ọba ọfere na-adị obi na nnukwu akwụkwọ ka ọ bụ maka na ebe ọ dapụta akpọba ya n'ihi na anyị na-efe ikpeazụ na-atụkọta ofu onye aka ịgbakọ ozi atụkọtazi ozi aka na-enye nke a na-enye nke ọ naghị esi nje nke ọ na-atazi ọ dịka ahụ mmadụ ezorokwazi uru ya ka ya ghara ịlọtazi afa nche a na afụfụ ya ọ na-eje ife ndị a amụọkwa onye ya si ojigbo nnukwu a ọgụgụ obodo ya dịkwa ya bụ na-akwa nnukwu ọrụ ya na njin anyị Chineke ka Akụbụde Chiedu onye mmadụ nna ya olu Chineke gosi ya ka ihe onyinye amara niile bụ ife kwesị ọ ga-enwe ka o wee nwee ike were nnukwu onye bụ ọrụ nke ọ na-alụbụ mbụ bụ nke pụtara n'obi ọrụ ọrụ obodo dịka ọ bụzi official work for the town.
Chineke Jesu eyi amamife akọ na uche tụkwasị n'elu nke inwe bụ mbụ courage ọ dịghị ya ihe taa tupu niile bụ onye ahụ ya kwesịrị ka onye iwe nwee ike were bụrụ onye bụ ọrụ nna ya bụ onye zuo ya n'afọ Jizọs Kraịst. Ụlọ nwanyị ozizi akụkọ ndị ilo ụbọchị ego otu ka n'ugwu ọ ga-adịrị ya mma ọ ga-abalị ogologo ndị iche ọ ga-adịrị ya mma Chineke gozie azaghị ogozi ọ ga-abalị Igbo Chineke gozie ego abụghị gosi ọ ga-abalị ọ ga-adịrị ya mma olee nwe ogozi ọ ga-adịrị ya mma Chineke gozie ego olee ogige ọ ga-adịrị ya mma Chukwu gozie ego ata the youngest village ọ ga-adịrị ya mma afa aga m bugaze ozi bugaze abụrụ na aga abalị bugaze nsogbu aga adịghị ndị enyi ụlọ amaka skọta ụlọ ahụbụdị mma na ahụ ntakọta atabizi obi mịrọ abada ịkwado ọma mkpedọ nwanyị ọ ga-aba ụlọ ọ ga-adị ụlọ mma Chineke gọzie anyị nka gọzie obosi niile a gọzie ọjọọ anyị taa aka ọbịa anyị ha na-arụ iji Kraịst bụ ya na-arụ Everyone.
Apa kau saya beri yo. Ibu lagi. Ibu zobos. Ayah kene. Mana ni dia kene. Dia selesai. Kemudian depan ini. Kudoan. Kudoan. Andi. Tahu. Bagaimana? Apa? Apa itu? Oh, kita waka. Bisa nanti kami. Apa? Apa yang ada dekat? Apa orang mayo? Nunggu ini apa? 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 Apa juga? Glorio. Oh semua. Oh kaleng. Ini lama kena mau. Yo saya kena mau. Kalau mau kubur. Kalau butuh kubur. Nabi gue. Tuh gue. Ezo pasti dipa. Uno lain pula, dia boleh dulu. Apa? Nah, kami jadi tujuh boleh. Pagi tujuh. Kalau orang lupa, dia bercerita juga pasal yang mana. Aku ber. Ibu aku ber mau nama dia. Kenapa ibu ber aku? Orang. Kamu hanya besar dengan aku ni. Awak mana tak aku bos ya? Politik. Jadi aku ikan di sini. Aku cuma protokol. Jadi dia lagi buat. Ama mau. Kayak udah bos. Onye abụrụ dị n'ụlọ kabinet n'ọkọchị ego ya mmadụ akụbeze ndị ichie kụziri nne ụka etu na ebu na siyasị na nke abụọ ntọ nke onye a na blọd ọnwa ndị obosi ọ ga-anakarị obosi ụwa ndị niile na-eme obosi ndị ichie obosi Sana dia wewe na mbele. Ona kwa kubwe. Pia dala. Ibe kwa tela jamaa. Maana yote akai na otai. Hapo nalo kwa ya mama. Ndio fita. Na ndiche dine diga kama wewe digo. Ibela na. Ndiche ndiche. Kwa basi. Hapo ya. Ele se nada com a cata. Se não. Disse ele. A procura. Eu tô no isso, né? Como. A frente tá super bem, não. Eu tô na. Não. Enjoy. Enene sigwe ma funa. Ọrụ ahụ ụfọdụ na-alụ n'obosi ọrụ. Na mbụ, ọla nke kịta abụzi ọfịshalụ. Ndị ji ebe ka ya aka ekwu maka exception emeji. Mana mbụ ya n'onye nọ nso, a na-asịkwa na a na-akpọ ya isi Amerịka bụ ihe na ọ nwere ebe na-eme n'ọda. Ọ na-enwekwa ike isi isi mmadụ. Kwatakwuo na mbụ ya n'onye nọ nso, ma mgbe a na-akpọ ya isi mmadụ. Some kind of input. You put up what he has I know. You put up what? I've got a question.
Qual é a cara? E é meu museu. Fica nem na página do dia e o é pai. A para balance na chico aí. Na que a pessoa na não pode. Talvez ele já que ele já e quer dizer, fazer daqui, puro lá, e já dando na taxi, como uma capa, um bicai, aí na fala não é, não é muito bem são fotos, ele vira, né? Depois da kita aku yang mereka macam saya aku beli kita yang mereka buat kita yang sekarang ni jual si uru, aku ni form lain, andi yang masih buat apa aku? Apa nak? Kalau lain main dia, mana yang terseluruh Todo mundo assim. A cultura mas cada vez mas eu falo isso. Não é que o solo cara não
Come on, okay, right now. Now, I have otu si aka na mbụ ife ọma bụ ife ga na-agba n'ihu ife anyị akwụkwọ ndị ajọ mmadụ anyị akwụkwọ nke na-ada anataba na ndị ngụgba anyị amatakwa ihe afọ ya otu ebe ya afụ bụ oboko akụ ya afụ dị nwa ncha ncha ndị obodo ome ọbụla ajọ mmụọ ajọ mmadụ nwụrụ nke ya ezigbo mmadụ light na darkness kwuru ya mana ife a na light dị na darkness ha light dị always walk at night no weapon fashioned against you shall ever prosper. In the name of Jesus Christ. Ebumnobi niile bụ ife ọma Chineke gozibọta n'afọ Jizọs Kraịst.
ebe dị taa ọ gbara bụ ikikere nke ịgba ogosi na ihe taa taa ịgbafu otu ọrụ nwere ike jee ebe a na-enye ebolu mana ọ bụrụ ya abịa na nke a na-enye taa ike ka a na-enye ọ ya amakwa ụkwụ nke ịtọ nyere na ife ọbụla bịa ọsị abụrụ enyi dagide ịkwụrụ emegide ụkwụrụ kwụsie ike ga na-eji ike obodo nyere wee kwụrụ kwụsie ike ka wee kwere nke edekwa anya efu na nwere ka o si dị ebe a dị ya ube asị agbọghọ wọlé ya si gbuo mmadụ mana ọnwa ego si dị ichere onwe iru ọgbụgbọ ga-esife ndị oyibo na-abịa self-defense ya bụ na ndị ya asa ahụ ya na ihe ya bụ ọgba ofu ịgwa ịtọ ịnọ ise isi ọkwa ife ọ represent ọ nwere ife ọ gosi ọ ikikere ọzọkwa ka a na-enye ego nna anyị nwere na-azụ otu ma ajọ mmụọ ma ajọ mmadụ ga-eme gịnị ka anyị ka afọ ọgbapụsị ya ya bụ na mma anya bụ ikikere enye egwu adịghịzi When I don't know I want to go in now, English university or and then I food of quality. Yeah? When you can focus in there, when you borrow you, macaroni there, if you People around you say, "Woman, who are going my taking." You are not Janaba. I don't want to. I don't want to. You saw any road work. I didn't really know that. But my mom is you. Did you when you say what? Now we are so far. And see America. Ofu. Eboa. Eba. Et non, ici, Everyone, Muruma, Malaba, Muruma, Ghana, and all was in Cabo, Muruma, can't be never there. Amaya, to another. To follow on the phone for the maka na nkịta ekwubara anyị ugbu a gịnị pasịrị onye ọbụla ọ nwere ike bụrụ nwanne ụlọ ya ezigbo na-akọ ya maka na egboziri ahụ ọ bụrụ ka mgbe ọgbaziri ya nwaanyị na-akọ ụwa oge aka na ọzọ aka ya bụla ị na-aga anaghị ọdị otu a ma ajọ mmụọ ma ajọ mmadụ eme gịnị ka aja oke n'ọcha ngwere
n'ọcha amara na ọ nwere nnukwu mmụọ na-abịa na ọ nwere nnukwu mmụọ na-eme gịnị na-abịa na-achalị ha ụzọ ọsakwa nnukwu amụrụ na-egwu ezi ihe ofu ịbụa ịtọ ịnọ ise isii Atubulem, Shirley, young man, Atubulem, my portfolio, that's again. Atubulem, Atarambu berai orang. Nó có phải ở phải này lại cái năm nay mà còn là cũng đã đi qua nữa không có chuyện gì tôi cũng không phải được qua cái giờ quen quả nó ebe ezere ndị ichie ogozi okwu ile akwụkwọ nkwa n'ịga na-erube ọrụ eze ndị ichie obosi isi na-ebe ekwu gị ga na-eme ịkwọkwọ n'ime mmekọta dị ọkpọba mgbe okpuru aka esi fe ya adịrị obosi mma ịkwọkwọ ihe na-akwọkwọ Você não é para não conhecer ainda. Qual é a cara? Tá. Olha aqui, vamos lá, pai. Rodamos ambos. Está aí, bom. Rodamos ambos. Ahụ na-akapụ ka mkpụrụ ya ọkụ n'ezi na ndị mere anaghị ọkụ a ma na ife niile iji wee bụrụ akụbụde na-ewusa gị n'ọka obodo ahụ aka nwere nwere n'isi ofu ịbụọ ịtọ ịnọ ise isii
ọkọ
Oh God.
Ugo Odogo Obosi. Wee na-asị nnọọ. Wee sịkwa ka m nwere obere ohere a wee nye ya obere okwu advice. Ndụmọdụ. Wee bụrụ ka anyị ma na-echusi ahụ na ife a mgbe na-adịrị anyị ụmụ ga-anachi ego nsi bịa. Ife m na-arịọ wee bụrụ na ọ bụ eziokwu na ị na-eme ọfụma wee budo dị na atụ dịka igosikwe unu ji wee nọrọ ebe unu kama na achọrọ ka ị mara na ịnwego oke na ọnụ ọzọ gị n'elu nke ị nwekwa enwe unu ruo ebe ahụ unu bụ na eze na ndị ichie enwere ebe ahụ unu enedo ụmụnne unu anya chịkọtakwa ọfụma ịbụ nwaanyị enedo ndị nwaanyị anya ilu ebe ahụ nọchitekwa anya anya ọfụma biko otu igwe si ayọkwa ndị ichie ka fa wee bunye ogofe elu n'otu aka ka anyị jikwa ayọghị ilu ịnọchite anya anya ọfụma ka ọ wee dịrị unu nwa mma dịkwara anyị nwa n'ebe a mma wee ọnọdụ na-asịkwa gị nnọọ ọtọ eventually go home, but Dr. Yamad Odogo Obosi. I like the name you chose. All the Lulu Nanya. Odogo Obosi the Lulu Nanya. Wake up on your head. I'm sure you're going to fly to heavens. Ego is woman. Ego is woman. He is humble, unassuming, self-effacing. All of them are men. God. All the Alpha and the Zoa. They are the new people, and that is what Obosi needs. Odogo is God. Odogo Obosi, you are good. Then his wife, a steady woman. A steady woman. It is not easy to make a PhD in medicine. Mike, I know that I do Mike the work. I might do work of PhD in medicine. So when you know we have Mike, you may I might do my work. So he obedient. If I have a pet on guys, go ye came home by the way. If I need to obedient. No obedient, what will they want? The ins and out of your husband. Anyone who knows the ins and out of her husband must be a very accepting woman. Must not be very successful, but there is a I congratulate you. I congratulate you. It gives me the greatest pleasure. Odogo Obosi, to be president where you are enthroned. It deserves the emirates. If I have the count, if I'm like 5 years ago, about 5 years ago, when I'm going to do a little additional statement that the peace I will start Obosi. What would I be Obosi?
ihe ọbụla nwazi ike ịdị na-agara onwe onye chọọ ya okwu efoto n'ọrụ iji wee sị na onye ahụ achọ ya okwu onwezi onye ya aka ya tụnye na buutu ma gbọba ya ọtọ kpụpụ anyị n'azụ ụka onye chọọ ya okwu ebe a mma na nwekwa ya eme ya bụ steeti egosi nọ na ya dịka I'm proud to say that the Odogwu OCH time is highly, and I said highly instrumental to Ogosi Ononodo Onotana. Because one otu si wee kwu mgbe adịka mgbe m na-aga ọjị n'ọnụ obodo oyibo mana ọ na-egosi every step of the way ọ na-ama on a daily basis ọ na-akarị 2 or 3 days oge ọ nwere crisis na-egosi ọ na-ama ife niile na ụfọdụ na-egbu anyị ụzọ abịa gosi the love ọ nwere for this town ọgwọkwu okwu nna ya okwu ụtọ achịrị asị na ile anya anya ime onye onye full humility and full spineless is humility asị nwe na spirit dị ya n'ime dị strong and tough and not a good spirit spirit eji ekpokọrọ ekpokọrọ spirit eji edozi edozi spirit is a worthy of emulation. So I'm proud today that he has become a member of the cabinet and I'm actually the now thank Jesus Christ. Nada tu tahu jika ni pun musiba mengarah zupa. Oh, nah, mana apa sih? Bagaimana itu harus dikan? Anak nama aku anak terana aku apa pun orang nah bagus ya mah apa mana dan bagus mana dan dari kalau ya awak kain meli kalau bawa betul kalau deh bagaimana ya awak tuanya mana itu yang saya bawa bagus Pak Ibu jadi kayak apa? Bulan kayak dia dulu bangsa. Kalau di mana ya, orangnya di mana? Nah, orang orang kalau kalau bersibuk orang itu bersibuk, ya orang ayo bersibuk, apa pun kami. Ayo ini dua rinne, kalau rinne. Itu persentif dia masih Bye-bye, you know. Yeah.
Thank you.
ego kripto.